Aga mmadụ ochie kwakọkwa ndị ana n'aka. Aga mmadụ ochie kwakọkwa ndị ana n'aka. Aga ganụ na ochie ombe ibe alụsị o. Abụke mmanụ mgbọ na-agụ agụ ọkụ ya. Ebe m okwu anya ọnụ. Oli udo m. Hey! Ike ndị ọzọ bụ ire olive oke kwana. Alụsị nwa mmadụ ogbo igbo ndụ. Ududo nke ọgụgụre. Ududo nke ọgụgụ. Mmụọ ndị ejeze. Eze nwaanyị agụrụ. Nwoke m. Hey! Yeah. Yeah. No. Boloto na-emanya. Dibịa ego ga nọrọ na-agbata aba mma. Dibịa kwụcha igbo mere ọzọ obodo irugo. Boloto na-emu n'ụzọ a na-ada ekwu mkpu. Abụke mara mgbo na-agụ agwọ ọgwụ ya. Ịmakwa na ọkụkọ ọja dịrị onwe ya egbe. Onye na-ama ntụ anada ama nri. Aga mmanụ nzugbo edo, boloto na-ada ama nri. Leke m mara ọbụna agụ m ọbara tụrụ eluigwe. Ngatọrọ ụzụ mụdụ weta dibịa. Dibịa kwa ọdụdụ nwa. Nsị na-abụ abụọ gosi n'ike apụta nwoke maka na ochie na-aghọ ojide nwa mmiri. Leke m o jiri ọkpakpụrụ nkịtị ma na odigbo ọkala nsị. Obodo nne na-esiri ọnọdụ ka a na-esiri ndị ọzọ. Ebe n'ebe ahụ aka mmadụ ejide m ya na-agba aba ndụ leke m na eke m ori udo olodo obodo ibe ji edu udo ji ọta wete wede okpukpu nsekwu olodo meke mmanya abata mbego ịnara ụmụ ndụ ndị iwe mma ama gosi m n'obi dị gị mma maka na ndụ ibe dị ọcha. Ọgba ndụ ose ọbara anyị ji ayọta ndị a na-ahụ ibe. Ijeta ahụ n'ibe dị iche dịka n'iru enwe n'ọdụbọ. Na-ede m anya. Ibe agụ ji eme ire dị ana mbọ. Ibe nkịta ji eme ire dị ana